Police in Enugu State claim that they have neutralized IPOB ESN member in Enugu. They say Ikenga Uruagu don't come outside blast those who attended the convention in Finland and tell them why not them give him the money they spend in Finland. Hello my wonderful people, welcome back to Balabas Gist. If today is the first time you are coming across this wonderful channel, you highly welcome. Here we are bringing you update of what is going on in Biafra land and what is happening around the Nigeria as well as we talk. Before we proceed, go look into wetin carry us come here today. May you check whether you don't follow or subscribe to this channel and quickly do that immediately as we bring them the hot. Let's quickly jump into this news where pump up by Sahala reporter. According to them, they say that the police in Enugu don't claim, say they don't capture IPOB member. In fact, they say they killed the IPOB member. So let's try to read it out and the way they talk about. In a statement issued on Sunday by the commander spokesman DSP Daniel Ndukwe, the police commander said that the suspect IPOB ESN member was killed on Saturday at about 10:45 p.m. in Ibele village by Amachara Road in the Ibueze North local government area of Enugu State. They say many no be smart, and this information for those of you away from this particular side. May you update us waiting they happen, whether this information are accurate, abi they don't buy youth as usual. Conto say na IPOB and ESM as they do. If they buy the youth, they come outside, they come say na IPOB and ESM. So for those of you who are from Enugu State, so you know this particular side very well, more than we do, because they say that the police recovered weapons and ammunition during this operation. No be smart, I beg, may you try to update us what is happening in this particular side as well. One no. Okay my people, let's quickly jump for inside waiting Ikenga Uruagu said concerning the people that attended the convention in Finland done by Biafra Republic government in exile. So we are going to play the video for you to watch and hear everything we talk for this particular video. So we'll come back and we continue. Tofia Ndibo, Tofia Kono, Tofia Manu of Yazenian Omambara, Tireka Bogono. Hi, Agbefue. Hi, Obonamaya. Makachineke Binenigwe. Obonamma na ndị Igbo dị nzuzu etu a. Hi, ebido m n'oge na-egwu ndị Igbo wayo. Maka Chineke echekwa na ndị Igbo mụ ihe o. Eyiwe nke egwuregwu ga ahụ. N'ime obi m echekwa na ndị Igbo mụ ihe. Chineke bire si iberibe ndị Igbo dị etu a. Nna mmadụ kala m ka banye play jebe Finland si na ya na-eje self referendum. Chineke pụkwa ụlọ. Hi nda how oh so no wonder o ji bụrụ mgbe ebidocha dị struggle. The first suggestion bụ ndị o nwere ka esi eme ya. Ịma na ntụ a nsu wee nọlụ. Ife ji akpọkwanụ m the special one bụ na ihe mma ehika, ihe mma ile nne. Ọ bụ mgbe dị struggle bidochara
suggestion ụfọdụ bụ na ịmanụ ka ndị be anyị nwere ego eje kpụrụ mma ha maọbụ eje buru nwanne ha maọbụ eje threaten ha that they will bring money. Maazị Nnamdi Kanu sị ha unu emekwana ya. O nwee ndị nnụrụ na-eti ịkpọ afa Maazị Nnamdi Kanu vidiyo ya aga is not true. Ọ bụrụ eziokwu. I will mention the hallowed name of Maazị Nnamdi Kanu, and my video will still get to where my video was supposed to get. You know, forget about the so dumb, so backward, and so bullshitic. Oh, we find the Bible have your go for the next hand online. Onye nwere content or say no maka no because na na-eme ife Biafra, but it's not true. If matter that people don't listen to you, but because you are not making sense. You are not, if any Igbo will never believe, they will never accept Nyaka. I don't know why. I'm going to be for Igbo. Onwere fiye monyi Igbo no one ke Jesus ko kweta no ka ne karịrị. Genunti. So, nchọkịta mpụọ na IPOB njem organize say self-referendum mendi Igbo hey ndị Igbo how ụrụtari ndị Igbo hey you ndali iberibe o Chineke bi mere mebere. So nna mmadụ ịkwado egi ye welu send alum I na ata afufu konu na ma ho na Africa kai no abịakwana na agụ ndị na-ata afufu ayeso wee gunyem agụpụ m ọ dị ka anọ m Europe anọrọ m Europe ebe nọ ba Africa ọrụ adụ ebe cheka ngosi street dogara anya n'anya o nwere onye ifuru ebe a kịta anụnwa na-aga ahụ dị kedu ife o ji abụ unu gụba ndị unu ya agụnye unu agha eso gụnye m why unu na-agụ ndị nwanne na Afrịka ndị anọ m Europe na-ego unu ya ewelu sendịara m unu ewere ejewe ndị nna mmadụ iberibe edi solo n'ọnụ ndị Igbo dị iberibe. Some of ndị Igbo ka ọ ghara ịdịkwana ka ndị Igbo niile ịkwado nnọọ obi ka ga ijebe Finland. The same person formal security to today, you don't know where the security is. Akwa onye formal on security kezi M branch ahụ ntụkọtara ego nye ya formal. Where is that M branch? The same people that they have taken over. Nokigwe, as I'm talking to you, Nokigwe now, currently, DSS have taken over Okigwe. Where is those criminals? Why can't you come out and challenge DSS? Kelu those criminals. Agwalumun ifeni na abo American wonder. Agwalumun no Nigeria. It's just a Nollywood movie. They are showing you. Ofonye, hey, Mama Ngozi. Mama Nkechi ataga afufu. Ofonye je akwa pano Mama Nkechi hazute. Zulu pano Mama Nkechi. Oje owelo osisi na akụ na pano Mama Nkechi. Gbam ofonye na nete kuba hewe. Ona akụ gbam pano Mama Nkechi. Olo mgbe onye were knockout tụrụ knockout. Ọwala ọsọ. Today, obi kaunu kwado jere Finland. Ngwa na onye nọ n'Europe na-eyi bulletproof. Onye nọ n'Europe o, ị nọ n'Europe
Say egwu na atụ gị. Your people love you. So you can't even trust in the autopilot. Eh? You can't even trust on your autopilot. Eh? So egwu na atụ gị n'etiti ndị autopilot. Etiti autopilot ka ị nọ yili bulletproof. Kezife onwere ga ebe Maazị Nnamdi Kanu jere fie ka o yi bulletproof. Eh? Onwere you know South Africa ije yi bulletproof. I want to obodo gozi ide yi bulletproof. Ọ bụghị onye nọ Finland. Eh? Ayiwa n'ebe ayiwa if I you bulletproof n'obodo ahụ bụ na enwe ike na-aga nwa ịta dụọ gị egbe n'anya chaka ngosi mba ka ha bụ ngosi na-egwu atụgharị n'anya ebe n'anya chaka ngosi n'anya beni efuru ụmụịta ayiwa kwesị anyị na-aga anyị hiri bulletproof in Europe mana ihe ezinye kerifa na-akpụ ya gentle ọpụta na-eti kụba ha egbe hey oh iberibe egbugwu ụnọ ndị Igbo eziokwu ya ọ dị nka mgbe ebido tụba akwụkwọ. So true ife anụnwụ unu na-ada ekwube unu pụta unu etie ndị eriri eri. So true unu bụ ndị eriri eri ịkwado nnọọ zuzulu jebe Finland. Yeah, my wonderful people, welcome back. As you don't watch that video and hear everything where Ikenga Uruagu said in this particular video, he says so many things regarding the people that choose to go to this particular event that took on in Finland by the PM Webik Simon Ekpa, Biafra Republic government in exile organize. I want to leave you. May you contribute, put for this matter, and leave your own opinion. Please drop your comment respectfully. So this channel is here to bring you information of what is happening. Left for you to drop your comment. But remember, if you write any nonsense comment regarding this channel, I'm going to remove you from this particular channel and block you. So we don't tolerate that nonsense here. You can write whatever the person say and leave your own opinion regarding of what the person said. Do not tell me what to do in my channel. Thank you so much for watching, and don't forget to share this video and also subscribe to our YouTube channel and follow all our social media handles. So tell us what you think in this particular video. For those of you who are from Enugu, please verify this update by Sahara Reporter to us. We want to know what is going on in Enugu. If they have buy another youth and say na ESN, or if the person where they buy na ESN. So let us know if you are from that side where they happen. Okay, we'll see you for the next update. Thank you.